Eje kaleze ana wana si kaleze ana eje no bi the men no bi eje me o mena na kusuresi ado o go melo o ye kulu ka na eme
Urumako. Oh yeah. Urumako also. I have one. I nigga. I'll come back. I nigga. Hey, we're gonna use what I faggy. That's why I'm my money. I'll come back. I didn't use Tabula, I'll come back. I'm reminding you where can you go? That's a judge, and where's the dog of it? Other people, where they are, oh, yeah. I'll come back. When I got you, oh, yeah. What's the Abuda? I'll come back. Oh, yeah. Oh, back your daughter. I'll come back. Bank yours. I'll come back. Bank it. Bank goes up. Oh, yeah. I'll come back. You look at it all. Oh, yeah. Oh, yeah. I'll come back. Oh, yeah. Amen. Bank it. I don't like a food. Oh, come on. Oh, yeah. Oh, come on. Wasn't I go? Oh, yeah. Oh, come on. Oh, yeah. Amen. Oh, come on. Oh, yeah. Oh, come on. Get to looking like an area. After I get to looking like an area. Also, the moon. I like a get it up here with Jama. Oh, well, look, we're waking one day at Taramaka with Jam. Immediately. I'll come back. Oh, yeah. I'm going to put a western and I'm going to put it. Oh, yeah. Oh, yeah. Can cannot another new police to the answer. Oh, yeah. Oh, yeah. Oh, yeah. Oh, yeah. I like it. I
The prison. Can you get over with you? Can you get over with Japan? How come? Particularly, how come? I've been there for the past 60 years. I'll come back. No, the time. I'll never again. I'll come back. I never enjoyed last week. I was in the memoir. I am pretty sure I'm good. I don't know. Hey, you. I make it. Wakati nyapa yana ngetu logina like narja. Mwabo American way, American way. Otilo Enugu Ukwu. Oh, come on. Ogalagide. Oh yeah. Enugu Ukwu. Ogalagide Ukwu. Oh, come on. Nani kitu afanya wo jetboy and kwaro posen katata. Jetboy we fan every year. And I made Enugu Ukwu for past 60 years. Oh, come on. And then I will show women and age man watching Enugu Ukwu. Oh yeah. As soon as Enugu Ukwu, it was whoever. Oh, long way the approach. When Bosse the approach. Oh yeah. So no chicken about Tata. Nkwo Enugwu Ukwu Igwe Enugwu Ukwu the airport today. Oh yeah. No code. Aguna. Oh, come on. The airport na Nkwo Enugwu Ukwu. Oh yeah. Yes. Ajulozo. Thank you. Wakana nyapa yana ngetu logina like narja. Okay, Mama Robinson Nemwa. Oh, come on. Okay, Millie. Oh yeah. Oh, come on. Kedi ibe wakana rel na Igwe Palace. After opening bar on the West Palace, getting back to 1986. Oh yeah. That 1986, all the Enugu Ukwu and Okarama. Oh yeah. Igwe Orobodo were made. Where wrote that 64-man reconciliation committee. Media, Opaka. We village is in Abakri. We got there up to 1992. We make a produce a document. Oh yeah. The traditional chiefs. Now, this is that is standing. That is Oh, come on. Mana kewene mena mbala bo biunu bosen katata. Even a man ambara book na akpoloji. Oh, come on. Kesi akpia. Oh yeah. Brando no mwe ndi poloji na Nkwo galaga. Okay, ndi asi na ba oroji kapako.
Okay. Okay, ọka zụrụ abịa ọzọ. Okay, abịa ọzọ ka ọ zụrụ. Ka eke zụrụ afụnya bụ ji ahụ akpọrọ n'ụbọchị nke tata. Ana atapụ igwe atapụ. Ọ na-eso ji ebe a, ịfụ ka ụmụ nwaanyị na-agbanye elu. Ụfọdụ ebidogo dị kuchiwe ji aka si na ọ ma abazi n'ime aka. Ejekwuo na nne nkwọ. Etizi o nwere ogbu ji nkwọ. A na-akọchiri anyị n'ọnụ oyi. Eze mmụọ nọkwa ebe a wee mechie ka esi mekezie ebe a gwara Enugwu Ukwu. Site tata 16 ọnwa asatọ 16 of next month. Awụrụ ele nwa asatọ. 1 month. From the day ka eji kpọji. Anyị mara bụ nwere ekene ị na-ekene ọrịa n'eze n'ikwu ibe ndị fụta anọ wee bịa kwado iwe ahụ emere n'ụbọchị nke tata bụ ikpo ji. Ọ gbara ngani because His Royal Majesty Igwe Mkpume si na ya kwenyere na masses. That is move with the masses. Mana obibe na-eme Enugwu ma aghọtara ma asịsa so o nwere ndị rọkọrọ onwe si na fa bụ ndị ofe na-ezuru nri ebe ofe na-ezu ofe nri na ndị ọzọ ikwe na o nwere so fadị aga with masses. Onye few selected people who call themselves millionaires. Mana nwere ihe mere nụta mgbe Igwe Mkpume kpochara ọjị cheta aja nna ebe aja nwa chetara na ka o koziri ịbịa n'ụmụ Riklan iyi kasị iyi aṅụ bụ na ịrara aja sila aja so ọgwụkwa ka ọ dị aja na tigbuo ka ọ melụ. Anyị na-ekene gị oke mmiri ịmara asị na ahụ nje bio gwa dịka ebe bere ike ọ bụrụ na mmadụ isi ahụ jụrụ mmadụ isi iwu na ọ maka ibe o nwekwa ibe na-edisi ndị na-akpa aghara kịta a na-asị na achọ dike abụrụ ya egbuo ngwuye mana ọ bụrụ eziokwu n'ibe ọ dike amụtara nwanụ ọ dike nwere mmadụ nọ o jido mmadụ ya na-ekwu eziokwu oke mmiri anyị na-ekene gị dike daalụ.
Aku dah ya.